morning, my people. Up. Good morning, my people. Because I want to join all this program and share the video. Ugochukwu Mario Benjamin. I greet you. I want to join all this broadcast. I talk on a share button. You share this video. Sometimes when I look at this, our brother, one night woka, it's born one night woka, Mforonanya, Jpac. I laugh. And when I laugh in Okigwe. Ebe a ka nne mfụwalụ mmadụ fụcha mmadụ fụdebe mmadụ. Ebe onye ahụ nọ ka mfụwalụ mmadụ fụwa mmadụ fụcha mmadụ. Ị na-ekwu na ije ụwa go na Ezeugo. You people will suffer n'aka nwanyị. Unu ya ata afụfụ n'aka nwanyị. Ay, Chineke. Ono ya taa ofu n'aka nwaanyị. Ono na-ege ife nwaanyị na-ekwu. Nwaanyị na-ehu anyụma amele. Mana nwunye ru nke godo ebi n'ụlọ. Ị na-egeli ya okwu and ọ na-ehu nwunye ụdụ ka ọ na-eme ọchị ịnyụma amele ọkwụrụ ọtọ wee ladadịgolu wee nyụọ dị mamịrị. Unu na-akọ ife unu na-akọ. Una na commit more utterances na-enu nke unu kwuru ekwu. Ị na-ege nwaanyị na-ehu kpunata anyụmamịrị, nwaanyị na-ehu anyụmamịrị. Nwunye unu na-arịgoro n'elu lada nọrọ ebe ahụ were anyụmamịrị. Yet you have told us how you always listen to her, etu o si wee bata wee shenjie kelu lada dị ife ahụ ọ na-arịgoro na ekwuru n'elu lada ahụ were anyụmamịrị. Ọ na-eme ọkwụrụ ọtọ ọkpọghị n'ike trouser mbụ nwunye wee nọrọ ebe ahụ wee nyụwa mamịrị. Onye amaghị ebe mmiri bido wee mawe aya mmanata ebe mmiri bido wee kwụsịrị ịma. Jpac, you are too loud. Ndị na-ekele mụ na ha fụrụ n'anya ya gwa that you are too loud. But mụnwa nwanne onye m na-ewi ya advice gwa you are too loud. Change now, you can well time to change. But if you don't want to change, you will keep lamenting. Iyakukosia nya nde use go in the past will fight your personal battle. I'm sure they must be regretting it now. You cannot manipulate us. After maybe na akpọ m igbe credo. Na nke igbe credo na enweghị igbe credo ife anyo baba igolu moto. Na the first moto igbe credo nya na even mgbe gono during the time of afọ Igbo efuna. No ife anyo baba irieye nya ka ya anọrọ ewe kwu ife dị etu a ikwu ha okwu. Ịchọ ka igbe credo bịa n'ọlụgọ ka iji aka okolu. Ịchọrọ ka igbe credo bịa n'ọlụgọ ka iji aka okolu. Ọkpọmkwụ pụtara na live video wee kwuo na ndị National Assembly wee nicha ha ife anya ụba ha ebido na ndị you know very well ebe ịma very well that na onwere ndị ọgwụ oke na ọlụ ha iteki actions maka ife ekwuru maka nwanne anyị nwoke wee ife anya ụba. Kere ife iji achọ ka i recruit even ndị bloggers go na ha dụ na mma. They couldn't come out to come and say defend you openly. Even the bloggers, executive hokuloku, onye obodo hokuloku, name all those bloggers go na hard on. Majority of those bloggers say what they know if you know how women. Did they come out to say anything? Why are you targeting certain people to come and speak for you? Why are you targeting certain people? Is it all about the love of Ifa Yoba? Or is it a normal way? It's a manipulative bloggers, fananogo, and all behind the scene. I am advising you. You are too loud and you are manipulative in nature. The only advice is if you say you want to blog with each other blog. Ishi de ku makomenana. Ishi de ku against Toka.
We're against Oka. Stop using it to fight your own personal battle. Or that backfire now. Yes, when you throw shade at a particular denomination, you cannot expect anything less from them. Coming back to you, coming back for you. Except nation monopoly Facebook. One day at that side. Is that what you want? You are too loud. It should keep create to be an all because they find your baby moto. Keep create to be a guru. You don't want to say anything about it. You could that nature to be a Korea. Very manipulative human being. You think that people are all can in a sin Ezeugo ni Jowa. No ya powerful. Naka wani. Ono ya powerful naka wani. We say ogo ni ne deba ne love. Ne post to picture up and down. It too manipulative to tell us that na onye follow n'anya ka na post to picture anyhow. Jekwa mi fi kuda na alo since nji we mewe video. Maka katiri da na ifa nyoba na alo. Go and show me your comment. Have you said anything about it? Ngoma na emi kotoku obia zopụta ono na do manipulative ondo na manipulate ha ma no na manipulate ha agwara ngona una ya manipulate una ya ejidi isim isi nwa dibia ene mgbọrọgwụ iwadago ejighị isi ihe eji isim wee nene practical unu na-eme. The fact is that you think you are too wise. The kind of wisdom ị na-edebe ahụ n'igwe wisdom arụrụ ana manipulative wisdom iche na ọsọgụ maka esi eme na Facebook edunutra ebe ka ọ ya business bịa mara ka business si abịa ndị ọzọ amaghị eme. For your sake, ndị ọzọ should throw away that policy. I am asking you, let us assume if you I want to be like this. You pick your fight is selected though. You selected your fight carefully. And I was say, nature can no business or nature business from Ndoka. Anamajo or nature business from Ndoka. Yes, na a blogger na blog supposed to in a blog in Oletua. Yeah, denomination. But every morning and every night, Ndoka. Unnatural business from Ndoka. I am asking you, unnatural business from Ndoka. Eh? I don't understand all this. Motorcycle, DJ China, Jepute. Unnatural can Ndoka so go here. A denomination of people in shock have go motorcycle as special. Guy, you are too manipulative. Yeah? You are too manipulative. You are too manipulative in nature. Under how you operate. Under how you operate, they will not understand. You suddenly feel the bad things happening. If any name kunalo makefa yoba since you were married, how many people go na Facebook? That defend the yoba. Challenge me on that one. I won't go. Challenge me on that one. Ndozo le ego ye. Mo na only defend there, both online and offline. Onyo na mamu. Na newi mamake onyo una mamu mamake online and offline asongo so online ewo na make efa yoba challenge e man doga yeah come and confront me on that one. Jane my video na my pages you will see where I have come out to defend him on a lot of things. How many did you do? It's equal because you are, according to you have to be neutral so that when we can business is a man is that policy are that that policy are that because you want people to come and fight your battle. Oga isi kote bu agbaye okosi na ndị National Assembly na-eche mgbe happy na ha no work now. Hapụzie ndị ọgụdụlụ ha bịazie n'ụwa ọgụ mbụ ndị ọgụdụlụ ọkweghị gbaga anyị kịta na onwelu na ife iji wee mechie n'ụwa na onwe ndị hapụ ndị ahụ ọgụdụlụ ka ha bịazie n'ụwa ọgụ. On this particular one
anyị chọrọ ka ndị ahụ ọgụ ahụ dụrụ bịa nụọ ya. Ịdụ too manipulative. Onyinye amara Chineke nyere ugwu ekwensu nyere ugwu is a destructive one. Maka ọ Chineke nyere onyinye amara. You started calling up people to come and no work. And the very wicked human being or now a specific kind of people. A specific kind of people. Sorry now. No mechanic come na zakọ. You want to go? So, Jpac do manipulative in nature. Who are you calling? Ikpọ ni Igbo credo. Ikpọ ni Ezeugo. Ikpọ ni Jowa. Ikpọ ni other people. Mwejo gajujo. Why can't you talk about other Igbo content creators? Why can't you talk about Igbo content creators? Why are you calling a specific kind of people? You are too manipulative in nature. Isi kotebu obaye. You are too loud, Jpac. Take it as an advice. Those people, they may not tell you the truth. But brother, I am telling you the truth as one name. You are too loud. You use everything as saga. Everything to you was saga. Planning your wedding proper. After your wedding, you're going to China. Are you aware that this same China Igalo, the executive got China? Are you aware? You are aware that na China Igalo, the executive got China. Are you aware? But you will not China Igalo.
kokosiri okwu na ụka ma ndị ọ na-ewe iwe ma ndị ọ na-ewe iwe ndị ọ na-ewe iwe n'ije China ndị ọha ewe iwe n'ịga China ọngụ onye isi gago China ọngụ onye isi gago China. Are you aware that na ịba n'ime afọ eni na ndị otu dụka si Frank na ndị otu ha ebikasịcha na China batazie Nigeria here bịa establish a business na-emere onwe ha? Are you aware? You are just too loud for my liking. Okay, it's a turn to go a new leaf. Good and fine. It is a very good decision. N'ime new leaf ahụ ịtọ nkwala i create wekwana another saga n'ime the new leaf ịtọ nụrụ. Why can't you just go to China, do your business, bunata your business, lee ngwa afịa jekwa again tụkwa ngwa afịa? Must you use it focus on my business? Are you the first person bidoro importation from China? Are you the first person bidoro importation business from outside Nigeria? A lot of people has been doing it for years. Even they have been importing goods, importing container self, 40-foot container, 40 feet about 60 feet, and they do about 40 and 20. You are just too loud. That is the advice people don't want to tell you. Tell me mmadụ one na-ewu anya ọkụ. Ụfọdụ sịrị na ha na-ewu anya ọkụ na wedding ha gwara na ha akwadoghị ịnụ nwaanyị. N'ime ụfọdụ sịrị na-ewu anya ọkụ na wedding ịmakwana ụfọdụ n'ime ha mechaa wedding 5 years ago 6 years ago. N'ime ụfọdụ ndị esịrị na ha na-ewu anya ọkụ na imere wedding ịmakwana na ụfọdụ ji ego ha eji ime wedding but ha chọbụghị ime wedding. Kedu ife ndị mmadụ na-ewuru anya ọkụ na imere wedding zie ndị mmadụ ha bịa you decided to use the name of ndị big men bịara wedding turn oye to object of saga. Jpac repent cheghalia ịdụ too manipulative onda amaghị onye ewu. Just change your line of saga. Just change your line of saga. Cheghalia nke asịrị na ọkpọrọ nwere Ezeugo ije ụwa ọ na ya ata afụfụ n'aka nwaanyị ọ na ya ata afụfụ n'aka nwaanyị na-ewukpu anyụ mamịrị. Everything is saga to you. It should take your advice and it should don't take it. Keep and let me tell you, your problem about this if in case if you don't know, because you keep telling them na ha should marry me wedding, mecha wedding, ha should marry to China, halfway go back na my wedding, or isi kwokapo ha, isi na kwokapo n'ndego. Yeah? Nsogbu bidoro ụbọchị ije gbachasịcha saga ịma na iji anya odudo wee gba because of ife ihe nweta na iwe je gbachasịcha wee pụta wee sị nọ ndụ kaziri ihu ọ na ọ bụrụ saga wife na-achọ ebe ndị ụka nọ. Ana m ajụ ya ajụjụ ọkwa iwe ezigbo mmadụ everyday ka iji agwa anyị na ọrụkwo na-etu aka ụka dụ mana ị kwadoro ime wedding jebe wedding n'ụlọ ụka. O nwere onye fọsụrụ jee n'ụlọ ụka jee mee wedding? Kere onye tiri gu jee n'ụlọ ụka jee mee wedding? O nwere onye fọsụrụ jee n'ụlọ ụka jee mee wedding? Everyday ndị ụka perhaps ịtụ igere ndị ụka okwu ndị ụka should not respond to you. Problem ndị ụka nwere ụgwọ na-eme ịtụ igere ndị ụka okwu ndị ụka asa ahụ ọwawere onye ahụ problem ndị ụka nwere na ihe ejezi ụka chi ya back to ọgọ mmụọ. After all mgbe ị na-akpọ ife ya eje n'uso oge echi ọgụ ịkpọọ Chukwu biri eluigwe ife ịkpọrọ uwe onye ukwu na ebe edo onye ukwu na ụkpọ onye ukwu ka ịkpọrọ n'ụkpọ onye ukwu na ụkpọ ha alụsị. O nwere onye ji gị ije mme omenala na iche ime omenala. You intentionally turned this into a saga. Yes. You intentionally turned this into a saga. Ị na-epiogarizi n'ime piom na connect. I know how you operate. Onye amaghọ ka isi ya operate bụ ndị ya sị na ha aghọtaghọ ife na-eme ndị aghọtarọ ka isi ya operate. Repent if truly you want to repent. Repent genuinely. Stop manipulating people on that one. And let me tell you, 80% of people who are sharing you up, ngokwa ya elusu n'ikpeazụ sikwa na ọmụ gbara 80% of ndị ahụ nọ na page nkịta na-share up ịma ndị fawo. They are not your genuine followers and you know. Claim money kpaju n'ego Facebook, face your Twitter, face your business, face any other place. But we know that na Facebook so na your main source of income. We know.
And it seems like they study on how to comfortably manipulate the system na Facebook. But on the copy and the password, they want to keep password. Oku, when is here, Oku and Yono. Problem I will get out, no Oku be password, when you Oku and Yono, mini wage one, mini Jura one and keep password. It shows here Ezeugo. In a Golumbo, Nasagaputa. In a Goliju, and in a Golibecredombo. Saga Potadana, a young man to be Aniraka way by the saga. You have always engaged in the most deadliest controversy na Facebook. Alone at this one, Ishatana and one wine. For the sake of your wife, for the sake of Ndogo, and no wine. The Bukoling goes on wine, blues on my wedding. So for the sake of Ndogo, I shouldn't be careful. I should come out and dabble into matter you have run away from. Is that what it means? Jpac came on a more love restaurator if I know that. This is when you have suddenly realized that Ezeugo love restaurator. So in a year post to need a name make if I back. You just say every day they post to picture, they post to that. So in a year non good you got that commenting there. Obviously, when we keep commenting on there, you put Ezeugo engagement. Okay? When you read on your doing na Facebook, if you gotta go now, go inside. Stop manipulating people. Stop using emotion of people to fight your personal ogodologo. You gotta go. Onye kotanya bulu, ngu kotalanka no mweru, buli enisi. Bia come bia ngu wana no mweru, ukonu mwa oga. Omobodi female mosh. I have never seen you on a whole live video saying that never I have never seen you on a whole live video defending it, even if you don't want to defend yourself. Come out on a live video and exonerate Afifa Yoruba from it. You can do it. You can do it. I have never seen you on a whole live video. Stop talking about yourself. Yourself doesn't matter in this issue now. Let us talk about this great man, Afifa Yoruba. Epota, Polo, Bajake. Wono, never you be mehiva. Never you be mehiva. No more kids who will such kind of things. Potagudu, now one broadcasting. From beginning to end, you are defending Ezeugo. You have not done it. You ran away. You're not choosing the airport. Your favorite content creators in the your wedding. You have not called them. Oh, I want to thank the Southeast content creators. You are thanking the Southeast content creators. Yeah? You are thanking the Southeast content creators. Yeah? Liado do onwe into manipulative in nature. Afubu humunye daru wakago. Manonde amahife ki yeje haru. Everything goes saga eba go na Facebook. Munye push into it. Ebuti yangom adi ya hayebum. Maninwi yobo. You went into all those saga with your own personal interest. Your own personal interest. On the wakwalo is a risiru. Is the reason only if you could tane, you come in Nakelu, living in with Tane, or Hungary, or Homana Uli. Stop trying to drag people into your own personal mess. When did you start doing that? When did you start doing that? When did you start doing that? When did you start dragging us into your own personal mess? It's manipulative in nature. Iboye on doka. Ndoka. Then Ndoka should not talk because they were going some good monopoly over Igbo. Yeah? Why did you not apologize to people in Major personally? Why must you have to blame it on people which name and under because now okay na sahog. People na sahog. Nobody employed you. You studied everything. Although I say name no nego yesi eba apota e na eba ajekuwe. At the end of the day, page unwe problem. We know. I don't want to go into details of what happened. Yes, but you know what happened. Yagalia, ndoka, every day, ndoka. But you said you want to be neutral, right? Is that not what you said? You said you want to be neutral.
But 90% of your video, ndoka, you are even considering joining Ndomenana. Yet you want to be neutral. Still in the same live broadcast, now a blogger supposed to do neutral. A blogger supposed to do neutral. Business, for you, it has always been about money, and it will continue to be about money. Even your present stand now is still about money. Will still be about money. Do you think that if all of us want to be conscious of money, that do you think that you are the only one who love money? It is too loud, and the people who love you, they cannot tell you this truth because they always want you to come out, entertain against their own perceived enemies. They want you to be entertaining them. Maybe their perceived enemies, Hello? Hello? I'm alive again. You see? There are those people who don't want to advise you. Hanolo, you're not lamenting. You are lamenting, and you know that you are lamenting. May I say envy? Envy. Which envy? Oh, name my hife. Oh, name my he. Oh, no, how my hife name more for the name on. Oh, Potaneku, no envy. Join your which envy? Join your which envy? Which envy exactly? That you started business in 2024 and I started business in 2013. Is that where the envy is coming from? So tell me exactly where I am envying him. Tell me exactly where I am envying him. It has nothing exactly to do with the business or whatever thing. He is just the one who is creating that for a reason which he is doing it intentionally. He is doing it intentionally. He's doing it intentionally. He knows that nobody is envious of him. Envious of him, need a wedding. Yeah? Every Saturday, people are doing a wedding. Even Villa Park, yeah. Every Saturday, Villa Park, yeah, they do it. Ishime na Nnewi, Ishime na Lagos, Ishime na Aba. Every shop here, me wedding. Ishije bin dog go me ye we wanku. When you have a venue, be a wedding, a reception. Hello. Na ụfọdụ ndị sef ntụ ha si aghọta ife simple adreesị ka ị na-enye mmadụ ọdụka onu ma ya dapụ ebe m na-enye gị adreesị ekwuchasịcha kịta ka m ghọtara na ife odumeje na-eme echekwa na ife odumeje na-eme na ọmụmụ eme ife anya wee sie my name is Emmanuel so ịmagụnụ Emmanuel echekwa na odumeje na-eme ụmụ eme from this call ka m ji wee na-ama na ọmaha ụmụ eme ịghọtago. You see, he knows clearly what he was doing, or what he is doing rather. Yeah? That what other, if some of your fans name, are you telling me that some of your fans are not importers, importing containers into this country? Some of your fans who are following you. Now watching no way na your fans now watching every day. Na-ewu anyọkụ mgbe imepụ wedding anyọkụ ka aka na-ewu ka iwe mmanụ maka onwe mgbe imepụ wedding
because na anyị mana ife niile agbasara this backlash no bidoro a long time ago. Anya ọkụ ka a na-egwu before ime wedding mgbe ahụ ijebe China. Anya ọkụ ka a na-egwu. Yeah? Kenny White Nwachukwu, I greet you. Ha! Okay. Echekwa n'aka Chukwu na-ekwu. Ịghọtago? Huh? I am asking you, which envy exactly? If I bidoro before your wedding, if I bidoro before ije China, I can ewu anya ọkụ before ije China. Isi honor contact go. Isi no n'ime contact. Ngu bubata contact. Ngu ji ife niile a n'isi. Ngu na-ekwu. Ngu na-asụ onwe. Ngu na-ekwu. Ngu jikwa aka na-asụ onwe. Ngu na-create controversy niile a. Ngu na-build all those mountains. Ezeugo went to China and came back. He did not make a big deal out of it. Ije China. Kami ya nọrọ na China na-eme business. Na address your targeted audience na business ị na-eme. Irukwa ebe ahụ. Wurukwa China inwelu na agbasaga. Ịghọtago? Ịnọrọkwa ebe ahụ. Wuru na agbasaga. Every day na azụ anụ ntị na ịnọ China na imerụ nke a na ife a na-akọ ka ị na-akọ. Hello? Yes. Okay. Yeah, Okada, can you hear me? You gotta go. So one day, go and carry your cross. Stop calling names of people no you. Since when did you start calling people to come and help you in your this thing? When you were dragging Mpogeshi on Imon at the man who yes, Senator Ifayoba is a family man. He is a distinguished senator. He is a husband. He has kids. He is a prominent man in his place. The man ain't dragging back then. He is a family man. Stop bringing people into your mess. Stop bringing people into your mess. Yes. Stop bringing people into your mess. Clearly. Are you innocent? Why are you pretending like you are innocent? Your fans may be sharing you up, but they are not helping you. Let me tell you the truth. They are not helping you. They are not helping you. If you don't want to say anything, you could have just not every day put on Facebook. They are jealous of me. Come out in a whole broadcast and defend Ifayoba. He was your boss. Come out and defend him. You have never defended him since all these things be done. It has always been about you, your newly married wife, your family, your wedding, your business, and your this. You have never, your defense leader has never been about him. When are you going to come out and defend him? But people are this man in a whole broadcast and not squeezing it in here and there. I'm asking you. I'm asking you. Sunrise at Abakari, if you always bought a mafia, Chineke ya Pogoko, Zuzuru Seba Poiso, Mpama, Ewu, Anoman.
nke kwadocha okpuru okpu iche na mmadụ ka ọwụ ya manọ mpa manọ ile onwe ụmụ atụrụ na ya da agwa mmadụ eziokwu do ofu. No matter how you may claim to know the truth, eziokwu do ofu. You don't need to call me to come and tell me na Ezeugo ya ekwu okwu na otiri isi na n'ike nwaanyị because na ịshọrọ ka m welu maka ahụ. Onye ka ịwụ mmeji wee ji maka ahụ pụta na Facebook ịbịa n'ọbụ onye ka ịwụ nke iji wee were ebiri m ka ọgụnụ ife niile mmemme Senator Ifeanyi Ubah. I did it online while he was alive and after ngolo without getting penny, without even stepping into his chamber na National Assembly. The last time I entered his house was 2013. That was the last time I entered that house. But who they frequent that house? They frequent Abuja home. You have even visited him in his National Assembly office. Nene Emmanuel Kelvin Atolo, Jpac New Life is the best than being among you guys. He will still look on a secret. He was boteru. Secret gunonye. Secret guneji, not secret muneji. Secret guneji, not secret muneji. Which new life? Which new life? New life of changing the line of saga. Every day, church. Every day, and a human and China. Tell me what is different from life with Jpac in a bit before and life on a big guitar. If you want to be truthful to yourself, tell me difference in a life on a bit before and life on a big guitar. Tell me. Ndala. Ono Igbo, but na program yet was it yesterday or 2 days ago? He brought picture of Chinedu Nwadike. He was messing Chinedu Nwadike up in his broadcast. You people could not bring it up because Chinedu Nwadike brought a senator. Chinedu Nwadike enwere family. Chinedu Nwadike brought onye nwụrụ anwụ. Chineke ya kpọcha unu niile ọkụ. Ndị okenye niile ma eziokwu meshonu sukela ana. Nolo because of name and support your favorite this thing or not against the other person. Yeah? Ononolo ebe ahụ nwe ha afa ọha akpọ na asị Chinedu Nwadike na Chineke kpọkwa ya ọkụ onye nwụrụ anwụ. Onye nwụrụ how many years ago? Onye nwụrụ how many years ago? No onye kwuru okwu because na unu m onye unu na target clearly. Why can't you go and face her? Why did you not go and face her? Why are you trying to do your normal if in a emergency? Southeast content creators they came out. If I had to walk it out, can you see where support? I'm no video ko IB mail. If I had to walk it out, if I see where Wojelu Jpac ego only for Asutalai, well more than 70 people in China. I can take a call and call them now. I send the army venture. Man, them not go to Nigeria here. Yeah. All one of them ensure common power phone. A woman mother or other area from China. Yeah. Phone maybe. I make a contact here, but I send there China. Yeah. I send there China within 3 days or but I hear. Yeah. Or na say onya woni sisi China. Onya woni sisi China kan na jogo. Why are you people trying to make it look like it is all about India China? It is all about wedding. Are you people helping him? You all know one anime group whether hono don't yodo. Gwanya nyachi konya to nwe na puo. Gwanya nya liado yonwe, otherwise he will keep lamenting. He will keep lamenting. If I obey na chonye abia defend. You have not really defended him in this matter. You are busy calling on Bishop also. Wherever I want you to make a 30 minutes video, live broadcast. In that 30 minutes video, you are defending Ifeanyi Ubah and telling us how much of a good man he is, why he cannot be dragged to this, why he is innocent of this.
I want you to make a good 30 minutes video. Let people take out something from your video. Speak out of emotion so that people will see how much of a good man if I'm about. You cannot do it. Can you do it? You cannot do it. Even since you Joel, apart from me post to picture say I don't happy because name is here. No, I'm not happy wedding. If not because of that. If not because name mana no okay Gracie wedding go. You were not na a senator of the Federal Republic of Nigeria. No be a wedding go. Chef is no the Jema Kwamosu. Don't wait for how na new. Yeah? I'm asking you. Focus in the business you name. It is commendable that in 2024, after your wedding, it became a new beginning for you. Fantastic. I'm not against that. Go to China. Go to Hong Kong. Go to anywhere. Establish your business line. Do your business and go in and make sure. Stop making noise. That you started business in 2024. It's not. Some people started 30 years ago, 15 years ago, 20 years ago. 15, 20 years ago, help to give China. It is not a big deal. Yes. It is not a big deal. Babe. Bia. Hello? Okay. Babe. But I'm not mechanic on your own. You know, if I can, but I'm not mechanic on your own. I'm not labor. Oh, boy, or Bagota Zia, boy, or Bagota. I'm cheering you, motor, which can't give up. I'm going to say for you, man. Yeah? You want to go? Yeah? So, happen to all these things. Jealousy. On a just Maloma. Saga can I go? It's a neighbor saga. Ndoka. He chef we go have minutes weapon of Pugo. Each of you will ndoka. Wewalada. Okay, I greet you. Each of you will ndoka wewalada. We decide the nature of the saga. He have face here if you name it. You turned the wheel of your saga to Ndoka. You turned the wheel of your saga to Ndoka. You turned the wheel of your saga to audio billionaire. You turned the wheel of your saga to looking for the easiest possible way is way for downfall of audio billionaire in your own language. So when you're hearing an audio billionaire, would it be right if I say that now you're cooking a way? When you're hearing a who, now when you're would draw a city no. Ichi ifu kesi alumanya kuje na nke bebi okwa ilu ebe a ifu ebeji over 100 million we invest in a factory ebe na ngumanya alumanya. Should I be right if I say that na anyoko ki na-ewe onye ahụ ị na-speculate na chuge na-enye suspension na Zion ya na agụbola? Should I be right? Will I be right if I say na anyoko ki na-ewe? If that is not saga, then what is it? Which Jpac changing? Jpac can never change. He can only keep maintaining positions on a Wolunda, or that crown, Wanda Saga, Usnanda Pota, on a Wolunda. He is good at doing that. I want to see a better and the new Jpac. That is what I want to see. I want to see a better and the new Jpac. Calling Ezeugo and Ijowa. You cannot help calling my name. What any make it okay at a wafa. Yes. O teni mekidoru ke yare pa fa mo ko yedi e ma popo na hie mobile e oda go even na gwa ahun gwa kan na gwa. What I'm telling you is the truth, and you know that even na gwa we Ezeugo. Yeah, and how many people they slander go na Facebook? Do you know how many people you have slandered? Do you even imagine how she because ni will follow us more than some of them? Is that what makes you right? Is that what makes you right? Eno kwa na broadcast ebe no na agwa Ijowa na ya ata afufo. Kerifi Ijowa meru. Eno kwa ebe a na agwa Ijowa na ya ata afufo. Ijowa na ya ata afufo. Na go Ezeugo ya fuchege na aka nwanyi. Okwefurie. Meanwhile ha wasi saga. Nkwukwe nchokwa apụta.
eso m ndị ọzọ focus na nwunye gị, so ndị ọzọ focus kọtọsịwa wadelu, so ndị ọzọ focus kọrịsịa business trip ije na China. But I don't want to do that. I don't want to do that o. Mana oke n'ọnụ m nwe ịda agwa gị eziokwu. Ọ ịda agwa gị eziokwu. Eziokwu a m na-agwa gị, ịma na ọhụrụ ka m na-akọ gị. Mbezọ nne kwuru na Ezeugo ya ata afụfụ n'aka nwaanyị nchọ esibe ebe a kọba gị. Ama m ife mma akọ gị. In fact, ama m ife mma akọ gị. Ma achọ ya achọ. Ịghọtago? But I still want to maintain that position ka iwe fụ. Nwanne, ịmara ife ikotalụ kolu ihe. I don't want to be involved. O metalụ were isi ebulu. Ịdụ gudu na ịda akụkọ si ndị mmadụ isi ọnụ. Onye na ibe na-anọ, onye na ibe na-anọ, onye na ibe na-anọ, onye na ibe na-anọ, ịnọrọ. Look at somebody ya na-akụ mere business zero bitters. Iwukwa ezigbo mmadụ, ihe ewu mmadụ anya ọkụ, ihe agbasaga, ịchọ downfall mmadụ, you are an angel. Ewota the matter to you. Isi onye ahụ gwa ife ọ ya eme, onye ahụ mee ihe, ọbụmụ go na ọbụmụ kpaa, because ị sị na ọbụmụ a virtuous woman Jpac ịla ikike ego. Kai! So iwu awụ na mmadụ ya enyeriri gị ego, onye ahụ ewewere ezigbo mmadụ. Can't you say that na mmadụ wee ezigbo mmadụ even mgbe onye ahụ enyebughị gị ego? Onwekwala ọga iduru ya otu whether na onye enye gị ego ọ na ọha enye gị ego. I believe in this ọga. Onye bụghị ego, iri bụghị ego, but I believe na. And it's not even as if you are expecting ka onye gị ego echi. Onye gị ego echi ọ bụrụ bonus, onye hụ gị ego ọ dọbakwa, but you just believed in him. Ya bata n'ime. Yeah, my brother, how are you now? Chitaki moto. Chitaki. That is the car key. That one down there. He told you what you are coming to. Yes, go the thing there for the boot. No, leave the key inside the car. I'm coming down. Guru, I like the fact that you know here, apart from comment here, I'm questioning Kenny. Even in an aquassery. From comment together, I'm a cocoassery, zero bitters. I'm a for comment together. I'm a cocoassery, Makogeshi. I'm a for comment together. I'm a cocoassery, Ezeugo. I'm a for comment together. I'm a cocoassery, Makandoka. I'm a for comment together. Chineke Pokwagoko. Gulezigbo, Chuku Pokwagoko. Chineke ya Pogoko. You are the highest element of distraction to Igbo. It's just that na Chineke Muife deny ya that platform enacho. You can never get that platform. Yes, Chineke Muma take away numbers of followership that you cannot gain them. Only a platform doka as little as Nkema. He ereki more havoc than even Matthias name. You will be worse than Jpac. Mana Chineke Muife made you that you can never build any platform. Iya die purely pium. Owuru na ije kwasịrị na other platform do mkpa mma. Bịakwa here ka ịkọba dị asịrị. Chukwu ya akpọghị ọkụ. Chineke ya akpọghị ezigbote ọkụ. Na Enugu na defend Jpac. Ka nje wụkọtalụghụ history of Jpac ide n'alụ before. Ka nje wụtalụghụ history. Iso na onye degoro history Jpac. Tiko share na comment section. Previously, mgbe ọ ka nọ. Today, you want to keep rechanging everything in the goal because of goal. Because no, so if you like the way no more potato or sendoka this or potato or sendoka that. So say you like here. And what before see you like here? No, so say fa you like here. So say you like you. And what another thing you like here? It's not Chineka Powoko. Tell me one good reason Chineka Powoko. Eh? Ina apagari jena mu ko yoku na ebu mu na ayi no ana no giri e put na Facebook na ene na ona ato ina ene ona ato Jpac a cho se gbasaga everyday ndoka kedu nde ndoka na exist no work on ha exist ije ruoli no wogu di nde mmadu no cha struggle di nde mmadu we puta we se no ndoka chori yuzugu so ndoka meshi ono
ha bịa na golo onwe ha ka o wewuru na ife ikwuru owu eziokwu. Those people ikwulu na ha chọrọ iyuzu pụta bịa golo onwe ha. Enyi ha Ebuka esiri m go and sit down. I am sitting down. You will continue to stand. Ị akwụgide ọtọ n'ụwa ga jụọ Chineke ole ife imere ụwa. Ị akwụgide ọtọ n'ụwa. Ịdọnọkwa ana n'ụwa ka mmadụ. You can never sit down. Ị akwụgide ọtọ adọnọmana n'oche dị very comfortable. Na-eye adọnọmana very comfortably seated. Ọkwa efuru ya. Ngụnwa ya akwụgide ọtọ n'ụwa. Yo Chineke amala biko n'echọrọ ịdọ n'ana. Ifu bụ ife o. Unafu bụ ife. Ndị ọchọnga n'oke. Jpac. Let it not be like na man advice ogo. Na kpuo na ọwụ n'iyi ekwe na ọwụ nọ nnakpu agụrụgo na ọwụ na ọhụ ya oyujuo aghụghọ ịma na idewela ahụ na ịmastago social media. But you never knew that a day like this will come. I remember those days I abatabo n'ihu akwụkwọ ọ na-adaduru unu so easy to bring out any propaganda and sponsor it. A na-akpọ na okwu anyị ọnụ ịmakwa Jpac okwu anyị ọnụ. Mmiri ejugwu ahụ ọnụ na nke ikpeazụ a. Ifugo na Facebook produce go ndị ka wee radical in that field ịgbawa ọsọ. Ịgbawa ọsọ onye buy the Jpac we fight Matthias. Every well-meaning Christian kpọrọ onwe ya a Christian na-atụ egwu Chineke should be concerned about the activities of Matthias. Onye ọwụna kpọrọ onwe ya a Christian. Nobody needs to buy you. Nobody needs to pay you. Yes. Nobody needs to pay you. So who is paying you? You are a member of Okafor family. Who needs to pay you for you to rise up and defend Okafor family or Okonkwo family? Were you expecting anybody to come and pay you before you can rise up and defend your family? I am asking you. So who pay him? He said he's a Christian. It's not as if nursery no efe ogugu. I wager your see do sin ogugu pota. Kebenyere ayaka no sando tu no go. No. You are a Christian. What is the problem with you, Christian, standing up to address one or two injustices people know about your Christian faith? Yeah? Is it a bad thing? So why do you need somebody to pay you for you to do that? Doesn't it sound crazy? Doesn't it sound crazy that I need somebody to pay me before I can defend my father? Let me use my father. I need somebody to pay me before I can defend my father. Are you for real? Sometimes nobody paid you. You studied the situation. If to set for you to come in and pray on people and pray on people. You came in a exploit in the mado every day. And the Zionite Ezeugo will send dialogue from Aba. Ezeugo will send dialogue $100. Another alert of 200,000. Another alert of Unka. And the Zionite on our Benine. Who forced you? Who forced you? Who forced you? Who forced you? Upon Moneba. Ndezayo no nefugol. Ndezayo no nefugol one-on-one apart from Ndene Hafun knows on Ezeugo. We saw you today here. Mado Neni Mefa. Anama drive inside Zion. Bia eba na South Africa water. Bia blue mini. Na. No ni moto madi to alitu. Ishara mama na litu eba. Na nde ya fumi ya mamu nwere ike kanko. Ikekwo ncho ka mgbai kamera, agbai kamera. Mma furere mmadụ 4 5 6 ya si Ezeugo. Ishara mama ho. Mana ndu eba ahụ anọrụ n'ime moto mmeri to elitu or litu go de elitu nọrọ itiri mu mmiri na. My interest is not to draw their attention. If you didn't make because of them. Let me tell you the truth. Maka activities of Matthias can they say we call maka
Adam ekwuye unless na ya gwakwum na Jeremiah nwere ego onye somebody like me. Yes, Jeremiah onyelu ego. Sanam nyano. Jeremiah enyehu ego. Yes. Jeremiah enyehu ego. I made a lot of videos about Father Mbaka, but onwero nke nkwulu okwu nwe ka o si wee do onwe je gosi nya one bit ndị kwulu nwe reason mkpata ha ji wee kwu, but mo afọ reason nji wee kwu like that. I only condemned his involvement in what is happening at that particular moment, how he was able to allow himself to be manipulated by whatever, and how he continued to sustain that thing even when of go no sebenoku full people on a draw against each other. Okay, that fight is not worth it. So Jpac wolo na reason patology we made that video melu maka Mbaka no me genuinely from obiye no mere because no nwere ife mmadụ yenye nya je salon no ye activities I need to personal. I have explained to you my own activities. I don't need anybody to pay me. What are you paying me for? And I'm going more. Oh, well, I may belong to this place. It does the golem side here. Some mobiano savan dog. Mana, oh, no, ban no. We belong. Why must you pay me before I can defend? I can rise up and defend where I am rightly standing. It is a take-home assignment. So also know when the Golie, so you could see he clearly took a calculated movement. He took a calculated movement. Only him Makwarizim battle will withdraw back at the end of the day. Or that should be his own wahala. That should be his own wahala and not anybody's wahala. Every single thing I have said on Facebook here or controversies I have comment on Facebook here is mainly if it was activities of Matthias Hane. Equal something I would like to come and address if I Igbo. So when you decide the real unu introduce Osaga. Did you not hear when he said, he mentioned the name of people yao Esho build your Facebook platform. Na image have video tia panda. So whether nifi neku na do genuine nifi neku or edo genuine, keep using their names. You'll be building your platform. Is that not what it implies? So this is a strategy you have been successfully using. Oh no, Nanka. You will allow when you talk, you could stand there no longer. You don't want the new. It's all the opposite. Because if you cholo can the mother basta now does he Ogechi go to Enwelogu. Then in Honor. Be respond to Ogechi just was something about your own boss. You are waiting for people to come and defend your own boss. Yeah? Why can't you just get up and defend your boss? Yeah? Defend your boss. Onye on answer onye awo gam. Onye on answer onye awo gam. One day you was something bad about Onya. I don't need the help of anybody. I don't need the help of anybody to come up and defend that boss of mine. May defend here. I won't ask you to come and help me. You say help one. You say come and help me because this is the somebody I believe in. I don't need your help. I don't even know if you believe in that person as much as I do. So why will I need your help? I will face you squarely. That is what you could have done. You other go? That is what you could have done. You come out and defend your boss. But people, why he shouldn't, he cannot do this thing. But people, how is we have been doing that even without anybody recognizing us. We have been doing that. And we got several videos about it. Manke ya wo for do nene chair self or do I go hard them to won. And we got the video. Meye. If it's all can be a
ka o wee tọọ ụtọ ma eme ihe akpọzi na Ezeugo ịya afụsi anya n'aka nwaanyị Ezeugo ịya abịa fụsi aka n'aka nwaanyị nwaanyị mmeji wee fụsi aka n'aka nwaanyị o nwere ife mmeri o metalụ buru ife iwu abata m Facebook ma a na-ewo okwu anyị ọnụ special Kenza Amalu jee na my page last week emere m video maka Ifeanyi Uba last 2 weeks emere m video maka Ifeanyi Uba last 3 weeks emere m video maka Ifeanyi Uba since Ifeanyi Uba ji wee nwụ emego m video continuously about 7 videos about him. Go there and show me the one you notice mgbe mmelu. His boss is your brother and boss too, so defend him too. Tell me, go and show me your comment. Ịpụta akịta aka ịbịa gele asịrị ịbịara ige asịrị ahụ ịbịara ige ya atọwụ na ntị asịrị ahụ ịbịara ige ya atọwụ na ntị ndị ala unu chenu bụrụ onye ọ na ya adụkwa ụbụrụ unu niile ọ na-amakwa ife unu na-ekwu dimkpa ha ka o mewe ife mechasị ife tekicha decisions ịma na iji aka teki onweghị onye dịrị na take that decision. You took all those decisions yourself. Take responsibility of your Take responsibility of your actions, brother. Stop dragging people into your mess. Yes. Need controversy making a Facebook. You woke up one early morning without investigation. Bidopowa AEMN. Who paid you? Was it somebody who paid you? When you apologized to AEMN, did you tell Igwala Yonye Ziliu? And I'm at every man if you name it. Because name mana no nya. You woke up one early morning, Tila video. Bido Bola AEMN saga. No menka, menka. At the end of the day, you went to AEMN's office. You apologized to him. Igwala Yonye Ziliu, Igwala Yonye wrong information. You did not tell us. You apologized to him based on no responsibility. No go do mad go need to business and go take a decision. Now the money. So when you did not bring him into it. Manama no, he can go mad sweetie female. Now Oluo no gay. Obviously, when he fed that, he see a baby poor. Nashia, ebe Nashia. That is a saga you are looking for. You are looking for saga from Ndoka. You should be enjoying it because that is what you want. None of them could have even said anything. And when you talk about Ndoka, you are not even Okado, even more worse than the person that Evayuba. Yes. Ndoka. It's more if at a bit more Evayuba. Because if Evayuba won't on Ndota, Oka Ugonyoka, upon Holy Church, Oka Wonyoka now. So, all Panyaka na man, I am Mandena. I am Mandena, Okuhonya Saga, Achoron Kewam, Lime up Nina and Neku, Audio Bronian, Audio Broniana, Onyaki na Tigalokwa, Okuhe Umadanyoko, and the Westboom one. Audio Bronian, Audio Broniana, Kilonia na Agwa. Ngwanasanya no kata eje blue drone si n'oko kokosia nkanka mmanya nwanu yebu mmadu liver buputa na ele n'afia ichi ifu ka esi ele mmanya je na factory bebi oku iru ebe ayi fu ebe spend over $1 million na eji alu mmanya kele onye na agba na suspend the go Agbola and Akwa mama from Zion Ministry
thank God so na evangelist Ebuka Obi narị anụ ife a na-ekwu na social media narị alụ ọrụ n'ọtụtụ aka confirm na social media na-alụ ọrụ. Kedu onye ị na-agba? You are talking to somebody who has never come to Facebook page here like this. On a Facebook platform do active, on a Facebook platform do very active. Or decide there to make you see me or wildlife broadcast to talk about you more than 1,000 that watch here at the same time. Or that program file, you kept on looking for his trouble. In that short trouble, yeah, man, it just pay that basaga. It changed the line of your saga, my brother. When you try to it just change your position. Apart from then on it. In case if you don't know, you think you have the ride on. Those people now say ride on. Wouldn't they open at the other side? When on this side. So the moment you change position, they all cross over. So only if you go no Ogechi, first you Ogechi live in Doka. Ogechi is one person. Ndoka do maybe. Among the water even nebu. Man, all no St. Peter. Okofia. Ne wish merugife. Ena one St. Peter. Mako from St. Peter case we may if meru. Man, all no Ogechi merugife. First you Ogechi. Or no go na Akosayon welu problem. First Akosayon square it as a man. Leave the entire Zion out of your problem. So when you started involving the whole Zion ministry into your personal problem, I am telling you now, if you want to take this advice, if you like, don't take it. You know that all those things were said, but it was now. They were not monopoly over Ikwoku because they but our program they get one thing. And don't go otapia. That is number one. Then na ndo kasholo ka use OJ arrest ya amachisum. Throughout the time, I have never heard of any attempt or any plan to do most of the things he do. Obrona Zion should arrest Onyobodo. They can go on and arrest him the same way as we arrested Matthias. Let her go. Let her go. I'm telling you. But he could do all those things just to instigate these people, their followers, and a lot of others against the same Zion people, against Ndoka, according to Twitter, upload hatred. He na choke he bring ya. Or ije wakwande fans na onye do otu na plan ka ọ bịa arrest ya. Ọ na ịma no okwu no ga ka ịchọ ka ndị fans na onye a jenwebe. You did it intentionally. Sino Ndoka diligu. Who a lot of things have diligu. You are just wonderful as a guy. Wonderful in a bad way. That was how is way why na na-enyelu ọtapịapịa n'ọba. Etu a ka isi wee teta ụra gwa anyị na-enyelu ọtapịapịa gbucha n'alụ n'ọba. Mere onwe ebele na shiri ọkpa na akpụ n'ime. It's very bad. I'm sorry to say this. It's very bad. You are very bad. It's very bad. Ya kosu ni aya obodo ebusi onwe ha e no onwe ife ye mere. You are good at that kind of manipulation. You are good at that kind of manipulation and you think it's a gift to you. You know, enjoy here thinking that it is a gift. Oh no, a gift. It is a very bad one. It is a very bad one. That's what is why you put chef ipa kanono or na da peta konye na anyu ahụ. Egwai na achọrọ inye ghọta apịapịa n'ọba. Ndị mmadụ burukwa n'obi na ezife na-esezi eji achị igbugbu n'ọba. Eburu ya n'obi o. Ịnọkatakwa Evangelist Ebuka Obi buolu amụma ịpụtakwa mgbe ahụ. Amụma ahụ Evangelist Ebuka Obi buolu iji wee escape ndị chọrọ igbugbu na Anambra State ka ọgụnụ. Akwụkwuru ugwu iwe bịakwuo ya. Who paid you?
arrange imeri ya were arrange ọwụrụ na a ministry their spiritual director nwere ike ibumuru amụma confirm onye ọwụna o save you from ife chọrọ ime na Anambra State. Is it not enough for you to face people individually and stop generalizing them? Onye kwukwuru ụgwọ nke ahụ akwụrụ ụgwọ. You have a reason to believe in that particular ministry because you have shared a testimony portal as a result of that ministry. Mana ịpụta kwa ị na-ekwu na-apụta agwa mmadụ na crutches dị ọfụ na-aghasa ya ikweta na-egwu ka ewufu ikweta. So ndị kwetara mgbe ị bịakwu na-eburu ha amụma gwa ahụ na-ekwu ife na-eme denụ eme ife dị otu a iwe escape o ife a chọrọ ime. So that is not a testimony. You came out during the time of Mr. Ibu. You explained to us encounter Mr. Ibu and Evangelist Ebukobi up till mgbe Mr. Ibu nwụrụ. Onye gobiri ihu? Did anybody pay you? Were you doing all those things because somebody paid you? Mana na ifunu na-eme na this Facebook. Mana ọnọjụ na ụlọ ahịa ama nke ahụ dụrụ ụnụ. Ịghọtago? Ọnọjụ na ụlọ ahịa ama nke ahụ dụrụ ụnụ. Ife na-agwa gị uwe eziokwu ama agba mmadụ saga. Mana eziokwu ka mmadụ agwa gị. You said a lot of things. How many of them only believe so much na the ministry of Evangelist Ebukobi and me believe na ndị ụka the millions out there? Why will you go on ndị ụka if not na ọ bụrụ a saga ka ị chọrọ isiti between ndị ụka and ndị ọzọ? You want to take a position whereby you will stay okay, until okay, going live soon. Until okay. So I am asking you, yeah, the highest thing he came onwe onye meru ife personally, personally, like na akuko okwu na eserugo na isho na-atụfere ya okwu personally. Hapụ ndị Zion, hapụ ndị ụka, because no ife ndị ụka meru. Ikwubuo na onwere ife ndị ụka meru. Ịghọtana? Ikwubuo na onwere ife ndị ụka meru. Ana m ajụ gị ajụjụ. Ana m ajụ gị ajụjụ. Nwepụ one single thing ikwuru ndị ụka meru. So kedu ife uzi nsogbu? Kedu ife uzi nsogbu na ọnwụ na ọhụrụ na-enwe ife ị na-eme? Because ndị mmadụ ya ada afịa na ịma ife ị na-eme, but mụnwa nwe Ezeugo ma na-enwe ife ị na-eme. The worst thing mmadụ ya ada eme ewu mmadụ ịpụta na Facebook debe ahụ na ịma ife ị na-eme. Ụna na-akọ ọsụ ọgụ between ụmụnne na ụmụnne ndị chọrọ ịgwa gị eziokwu. Anyị gwagwa gị eziokwu na ife a na-esiwu ngwa onyọrọ ya. Nobody will tell you na ife a na-esiwu ngwa onyọrọ ya. You even want to cause further wahala by ịchọ ndị ya abịa mabata n'okwu buru ya n'isi. Ndego na ha dị mma. Mmadụ n'ime ha pụtara kwuo okwu ka nwoke na this matter. Mmadụ n'ime ha. I am asking you. Mmadụ n'ime ha pụtara na alụ kwuo okwu etu mmadụ si ekwu okwu. Kedu ife iji odo interested na ndego na ha dị mma pụta ka ọ na ndị ahụ alọvụ Senator Uba? Is he not our own senator in Anambra South? I am asking you. Why don't we move? Kwụsị na ife unu na-eme. Every day pụta na ime video. Hapụ ife ihe ekwu na-ekwu ife ọzọ. Iwu okwu anyị ọnụ. Nke a na-elego full. Nke a na-elego full ka nke a na-elego. Nya nke a full package ọ na-elego. Ịchọrọkwa ka ị rekrutuo ndị mmadụ normal way isi rekrutu ndị mmadụ. Ishe na ya work. Anyị amarugo your antics. Ndị niile nwere ike ịda join that antics ị na-eme. Wunde nwelu common enemies with you. I am telling you today. Onye ọ nọ na page unu asịgo 80% of ndị nọ na page unu asịgo right on. Are those people feel na ha na-share common enemies with you? They don't even like you. They don't love you. If you love your wife and you love your family as you claim, Jpac,
This is time for you to turn a new leaf na Facebook. You haven't been a good person na Facebook all this while. You are one of the originators and the king of saga na Facebook. So, all na something is to we build before you go okay that. Who am I to come and start talking? You know the secret. You know how it works. Ono makunusi eme we wori agbala ego. Wolukwa nke agbala ego. Wolukwa nke agbala ego. Ichozi ji nke agbala ego. Okunu to good unu create a controversy wu mkpotokwa ase. Unu ewepụta na Facebook. Ndị mmadụ na-anọ kiti. Una na agbala ego. Ike ịgbala ego Facebook ogbugo. Ono recruit o top oha. Ka top oha pụta ebe ame damage control. Which damage control ka abịara ime? Which damage control ka ha bịara ime? Ha ncha niile na-emerụ that damage control. Mmadụ n'ime ha pụtago na video ha kwuo na Ifeanyi Uba ya eme this thing. Ifeanyi Uba do too petty drag into this thing. How many of them are they are interested in doing damage control on your name and not the other name I mentioned? So why do you keep dragging us to that name when you know that it is at the end of the day it is all about your name? It is all about building allies around yourself so that you can use our strength to become strong. Because you go weak, but you want to use our strength to build your own strong base. You cannot get it. You cannot get it. Change it. You people should preach against saga. Saga is not a good thing. I have started saying it a long time ago. Manunu feel ununu ji agbala ego. Even top oku. In case if you don't know, this year it is always about money. Money. That is why some of them reduce to go to the level of you with the family na Facebook. They make nonsense content because you want to make money na Facebook. Money. You can't even call evil for what it is. You can't call evil for what it is because you want to make money. They are always interested in the money aspect of it. Na na-emeye ọ na-ebi ha followers ọ na-agba ihe ego. Ihe eziokwu because na nka udolowo fool. Ịchọwazie ka ịlabata ndị Nnewi ka ị recruit other people, and the fact that naturally recruit content creators. Unwell Association of Content Creators. There are more than 30 content creators from the Eastern One. Why can't you call all of them to come out, 30 of them or 35 of them, and start speaking for you? Why Igbo Credo? Why Ezeugo? Why Ezeugo? I want Wunde. My father told him Ifeanyi Uba, Tom Pijowa, Tom Credo. Ana m ajụ ajụjụ. Kedu ife oji wee wụrụ anyị nwa ka ị na-achọ ebe ị mara ife ị chọrọ ime? You know what you want to do. Ị ma ife ị chọrọ ime. You are not interested in so many of those content creators who ndị nke defend the world. They don't want to do that. They don't want to do that. I have agbagomono about keeping emotion aside. And well, if I was as a matter of fact, 80% of mistakes in this life is because of people. It's because of people. Can't you make those mistakes? Not because of me. It is I can tell you that 80% of mistakes in this life, all not because of my interest alone. I can't do that. I did them because of people. So it is not today. But okay, for being unnecessarily emotional, I defeated it a long time ago. So today, I see facts and reasons more than crocodile tears and sympathy. I will go into the details and know the facts surrounding that details.
ị na-echekwa ka mbido kwube o nwekwara ego ọ ga-eji wee je gbata na ebe niile o jekwa ka o je na nwa ogbenye ya. You will not hear it from me. No intimidation. Now they intimidate you. You will not hear it from me. I will get to the root of that matter. I will know exactly what is the problem. Then I will come in. All no nnukwu mmadụ nwere problem. Agwanye ọga na everything pointing here gosiri na ọgwụgwụ nwa. Ọwụrụ na obele onye wu onye na-eje aza na nnukwu mmadụ agwanye ọga ga-esukele ana na-achọ okwu. N'ọkwa emeghị ife kịta agaghị batiwe mkpu gwa ndị mmadụ na-egbu ogu na-ewere intimidation mee nka mana ije na-achọ okwu. So I have conquered that part of emotion. If I have the mother put her, they will blackmail you emotionally. That is what Jpac has resulted to. Blackmailing people emotionally so that you can come out of your emotion and begin to talk. Somebody saying, you know, your boss. Look at the Ethiopia Igbo credo on total. Emotional blackmail. Emotional blackmail. Onye biri the first motor obiri. Onye meru nka. Ugbono ne ki defend the golie. Even in this particular matter. Ina agbagari is a nature ikwu okwu because na very soon na kwasha aye na the Senate will take their steps. So I am abia se ekwu okwu. Ebe ngo nwa achọ ikwu okwu. Until akwacha ya nya anyị nwabiazie kwuo okwu anyị nwabia hụrụ ndị senate ife ha ya alụ ngụnwa amarugo na ndị senate na-akwado ịpụta na emecha na even na ụfọdụ ndị Jpac wee kwuo okwu na ya akpụkọsị mmadụ na ya eme nka. So you know about this and you not in the middle of this whole mess. You chọrọ ịpụta bịakwuru boldly 2 times or 3 times defend your boss mana anyị nwa issues the guy pota. I want issues the guy pota because no one if in a expert come the same angle. Ki wonu we gbala ego. Ihe ji mgbe ego na Facebook. Mmonwa nke a Ezeugo. Ihe ji mwe gbala ego na Facebook na meji ho agbala ego. Why ihe ji mgbala ego ebe meji ho agbala ego. Eji ho agbala ego. So ihe ji mgbala ego. Ide ihe ji mgbala ego. Ide ji isi mwe ele mgbologo. I'm saying it again. No one. People have said things about evangelist Ezeugo being on the mother now support ye. The mother now support ye. Therefore, Nanya. Etu akunusi afu mother Nanya. If Nanya maybe doko no esque for Nanya in unu de egwu. Unu de egwu. Ana m eme ka nnabata ndị na ebe a mana ọ dị ekwe. Ma ọ mife destiny ji okwu anabata mmadụ. Unu de egwu. Unu de egwu. Ife ahụ ịma amanya. Ife ahụ ịma amanya. Eji ime sometimes I don't know why ndị supposedly da agwa mmadụ eziokwu. Anyị eji agwa mmadụ eziokwu. O nwere video mmiri one certain time post oye. Onye furu video ahụ ijowa furu video ahụ within the first 2 minutes in post oye. Ijowa on na phone immediately same Ezeugo delete that video. Ugbolo one onye na-agwa ya eziokwu. Mana unu na-eme oyi ndị ada agwa eziokwu. You will think that coming out to come and defend onye a niile emego no. Go even this one na-ekwu ime eziokwu do na ye. Gọvanọ eziokwu. Epụta bịa na azọpụsi ana. Ịmakwa ife ikwuru maka Nwaagụ. Ịmakwa na Nwaagụ onye Nnewi. Wolu somebody ama na Nnewi. Wolu a brand name ama na Nnewi. You cannot come to Nnewi ta gwa mmadụ koje obe Nwaagụ ata ifia. Ọsị na ọma ebe ọma godo ya gwa ilo ko Charles bus stop gunju ese. Mokola idea. Are you aware? You don't aware. Now when you for about Nwaagụ, your mouth was uncontrollable. You leveled up happened the issue. Even you branded him so many names. Nwaagụ no kondo.
to the same venom in the somebody made me I can never forget about it. Do you think you are the only one who win monopoly over if I hear it will be okay. Some people may not even talk to you. They will deal with you immediately if you're alive. There are people you have stepped on their toes who will resources. Where contact even na Port Harcourt eba. Are you not aware? Na Port Harcourt eba he grow up. No one they have to phone eba. Make call na Port Harcourt and why he feeling around you. Are you not aware? Una brag is na phone na brag na Facebook. Tell your friend the truth. Tell your friend the truth. Ezeugo ke ya gwe. Gwe nya chikona to nwe na kwo. Gwe na ife onyoro na Facebook akanko. Gwe na ife onyoro na esi na Facebook akanko. Jpac has not really been a good person on Facebook. You know, bad elements are just using him because they feel like he is speaking their interest. If not, Jpac ban trouble today. Ban trouble. 80% of followers here will speak bad against him. They will remind you what you have done. That is what everybody has done to Jere now. Even those people who are supporting him. I will see a call on say Nandi like Jere. They reminded him now Nandi like here. So, Emmanuel ni metuta ni fe metuta. Controversy puta. Now, especially a crime you are guilty of. You know that you are guilty of blackmailing people. You know you are guilty of a call asi bonde madunisi. Emmanuel sponsor go well on Facebook. In fact, people knew you on Facebook because of Saga. Kefo Saga nka amana isho hebwe. Eka hi make oku afo. Eka ana uo. But coming out to come and cry foul and recruit people to come and help you, it doesn't happen. It doesn't happen that way. Or not hear me like that, my brother. Or not hear me like that. It can't do that. It doesn't happen that way. You have to go. So, the best way to go through this life is treating other people the way you will want other people to treat you. Mama do ne wotara mo ibe nde jihogwo. Mama do ne wotara ha ibe nde ji ne wotama ibe nde jihogwo. Sometimes all no matter man am I ememu. Now I follow up on call instead of rushing to Facebook because this is something I have constantly condemned. I have constantly banded madonna. Ada solve ogweji na Facebook. Unless with another thing if not, if you follow that person, use the right legal channel, it will be restricted to Ifahonu name. Yes. So, against all odds, I try to live a little out of that standard in Satan. Make way because of no this idea, and make way because of no this idea. Make way like that. Normally, this is how it's supposed to be. It doesn't matter who is involved in it. It doesn't matter. It doesn't matter. Because think about it. Think about it. I need a 400 and something. When you came up with 300, did you go? Bet you didn't get you know. Now don't we do? You want to go? Now, get you didn't get you know. Now don't we do? You're not pagating una chonye nyelaka. Kedonye jihogo or ye jiwe woputonye jugo na Facebook. You wopute wanine balaja bawoye. And most of these cases, apart from Gabe Bobrisky, Ablonde Kuna Hayaku. Or Honda Kuna Hayaku, none of them were something along the line that needed to be rectified. Maybe now the communication wasn't flowing or now the understanding had to grow good. What you need to do is to come in and make that understanding. Give your counsel and your advice. Because nation ije either ka improve na ndoka ahezbo mmadụ or na ndomenana na etu or na onya ndị ụwa na-ekiri na ọkwa etu ahụ ọdụ ka ndị mmadụ si afia. I am asking you. So onye lienya do ajụjụ onwe coming to Facebook to come and be lamenting. Onwe onye na-erughị anya ọkụ and ịma na onwe onye na-erughị anya ọkụ. Onwe onye na-erughị anya ọkụ na igbu ha agụ. Onye na-erughị anya ọkụ ewe ghara igbube na Obi Kubana kwara akwamozu mgbe ndị mmadụ amabụghị onye ọwụ ọfụma. Yes.
A lot of people knew capacity of Obi Kubana after that burial, which does not even show his capacity. Now, friends say Tonore up in that burial does not show his capacity. His capacity, who a lot of exploiting, because he maybe after them, the mother will say, oh, so no one Kubana chief priest there. So, who can be jealous? All need to jealous no when they won't walk a party. Only to jealous no nya upon there. Now won't walk a party. Only to jealous of a mother no genuine. You don't want to know only Nubo. Only Nubombo Megarico anniversary. Not have one. So nobody is jealous of you. You are just creating, it is just a figment of an imagination in a create just to draw sympathy to people. In a game, you know how to play. This is your game. I just will beat you right at your game. Element, right? Now, we don't know in a basaga. Now, we don't know in a basaga. One day, can a basaga get out? A possible way basaga. They can a basaga. A possible way basaga. Ndeni ne like he can ekuma ka ni wawo. Ndeni ne like he can ekuma ka ni wawo. So, what is the difference? Ndeni ne like he ekuma ka ni wawo. It is different from nke I want eku genuinely. I hate you Matthias. I go nya mmadu ne. I hate you Matthias, but rather I am against some of his actions. Why I say some is that namo gwadi maybe if he na-eme I have stated a part of his action I am against. Yeah, I have stated the part of his action. It's just that Nando Komoko bia na eme ka odo ka na eso okwu ka na etiwu mmadu ka na azowu mmadu ha we batara threat we batara gonu. Those are the criminal elements that will still hijack that process. We know them. We know how they behave. They will bring in some kind of seriousness. They will make it to be confrontational. They will make it to look like an anoba no anoba. Even when we are still sharing ideas. Even when we are still sharing ideas. So, my brother, Liadu duo the emana ye advice more because of the Ezeugo nekwe. Mana only ye we. My advice. You are too loud. A lot of things the people je agbawoku today won't go na put here. What the won't go kweli anoko. What the won't go kweli anoko. Wolie mande madaka. Na ya fo what the ngo. Na block pete ụfọdụ ndị jeme. Ụfọdụ n'ime ha jeme wede na azụ ụlọ. Ụfọdụ n'ime ha jeme nka. Na ya afụ wede ngo. Na men ga ala ndigo. Na hotel niile do na mụ wejugo. Na ụfọdụ ihe ememu wede mmadụ esi from obodo oyibo gba tiketi bata. Nke onye make your wedding an object of discussion. So when you do so, what do you expect people to do? If I hear you, ndị mmadụ ka ị na-atụ igele okwu a. Were you expecting those people not to talk? The answer is no. Ngo kwele the wedding noko osogu mere wedding emoko celebrities one me na wedding emoko content creators one me na wedding. Your wedding is not the first and it cannot be the last. It cannot even be the biggest. You got to go. So ngo kwele noko imesha kwa wedding ngo kwa atabala again na eche no one day apia wedding go. In fact unu buzo bido ti video of Ebe Obi Kubana Hano. Eh? Why you know that is not the wedding? Can you wait here? Were you expecting people not to tell you that Nefa Hawo event in airpiece? Were you expecting people not to say that? And the all nation he will create a controversy. But you tell people what to say. All nation he will if I call Ijoma Munyo Dogu Bobo. If I call here, they brought out that content to make money. You can't determine how people will feel about it. You want to make money, you will make money. But you can't determine how people will react to that. The reactions of people is what you cannot determine. But one thing you know surely is that people must react. But you cannot determine their reaction. You know what I go? You can't determine their reaction. I am always against that action, that reaction.
That is me. Prevention is better than cure, because if you don't prevent it, you cannot determine how far it can spread. You can't. You can't. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Nkwudolu ka ọgụ maka anụ ọgwụ a anyị emebisi a lot of things. So kwudolu mmadụ karịa ma idu ewe je ọgụ. Ndị Igbo kwuchara okwu niile ekwucha. Ndị ọcha kwucha ife niile ekwucha. So ọngụ ka ọ dụrụ iri ya dụ. Eburukwa wede nwekwe n'ọkụ. Ịkwadokwa jebe China. Rukwa China ihe eme. China Ezeugo jecha alụ. Ịmakwa content creators one jegoro China. Onye obodo jelu Canada ka UK ka onye obodo jelu. Ịnụrụ pịrịrị n'akwụkwọ. Olu ebe a na-emere onwe content ọ na-emere onwe. Ịnụrụ pim. Onye obodo jecha UK o jelu bata. Jebe China. Ibu ụzọ jee Egypt ruo Egypt. Wolo Egypt journey go do the first ife ihe dọrọ na Facebook ọ na-afịọ. Ị na-akụrụ onwe ya aka n'imekwa nke ọ na-afịọ. Ilu ebe ahụ dọọ ya ọ na-afịọ. Onwere onye dị n'ihu. Onwere onye dị n'ihu. Nke ụlọ ọrụ Egypt nọrọ Egypt gwara ndị mmadụ tinyebere ndị mmadụ okwu kpọwa afa nke umerụ ihe ọha anọda person merụ ihe. Ịghọtago? That is number one. Ijebekwa China. Rụgbakwa China. Good enough na ikwuru maka China ahụ mgbe ị na-eje. It is enough for people to say, wow, Jpac mechara wedding jebe China. It is enough for people to say that. Say, oh, yeah, it is good. Ibukwa China. Gbaịkwakwa kamera ọzọ. Na ịbakwakwa isi. So we shouldn't remind you na China enwe na ndị gbakarịa. Iwere ya n'iwe isi. Aya ya gbawo na ibidoro late. So iwere ya n'iwe isi. Aya ya gbawo na onwe ndị jere China na 1990 something. Na-ejere ile otu container. Irigo n'elu ngwa enu container. Jenelo na-enọ n'elu container. Ha! Wepụta ego na-agụ ego na nọrọ ebe a n'iwe isi na ego inwetalụ na China asịsị iji wee bịa. Onye ka gụ na ya na-ama aka? Ana m ajụ ajụjụ. Kelee onye dị ife ahụ gụ na ya na-ama aka. Tell me that person gụ na ya na-ama aka. Ebidokwa na ego inwetalụ na China asịsị iji wee je China na olu ote ego inwetalụ na wedding. Na ọ karịrị ego inweta na wedding. Capital Oil and Gas. Cletus Ibeto. Obi Jackson na Okija. Dozie Oil. ABC Ojakọ. Engineer Teze na Ukpo. Yes. Ịnọrọ ebe ahụ na ebe abejiwe. Expect ya na ọ bụrụ ndị mmadụ na washing na ndị niile ahụ ị na-atụ ikele okwu a na ha ya asaghị. Ya ngwu nwa okwu ikwuru ekwu ịchọrọ ka ụsa bịa na ya. No, jụọ onwe gị dị ajụjụ. Every single thing ị na-drag you upon yourself, ị na-asị na na-eru anya ọkụ. You are the one who is creating that particular thing. You are creating it because you want people to talk. Now when people start talking, ibido bebe. Now, ana m eme content with my wife. Have you ever seen ebe m na-achọ ka m instigate my wife against the people? You were the one who brought your wife to Facebook. Na ha na-ekwu nka nneme nka egodo ha na-ekwu nka ihe emebele onwe family content ị chọrọ ime hapụ ịdakwa eyuzukwa against some people. The moment you call attention of people to that, people will begin to criticize it. Yes. Ana m emechasịa video with nwunye m wopụ ya from ife ụka na-eme video m mere with nwunye m awụrụ enutra video. I praise my wife. I tell people how nice my wife is, how good ndị Enugu ndị ọgọ ndụ. But Adame use my wife ije compare nke onye Adame eme ihe. It is a way of me appreciating my wife. You see? But you brought out your wife for ndị mmadụ ịkparịra ihe. Even when I know that na controversy be the first, the moment he engaged in that gear. Yes. But still, you could have onwe video ọzọ ị chọrọ ide make you were negotiate ndị mmadụ the good part of your wife. Don't make it to be confrontational, because when you make it that you are using it to confront some people, those people will also fire back at you. And if we get n'ọkụ. You know that good? So I want you to learn some of these things, because ịmụta ọ ya abalị uru
a lot of things ị na-ekwu na Facebook with ndị mmadụ ji agbarụ saga, and the knowing that you are coming from a saga background where you have been king of saga, it's supposed to be very careful as some kind of things in Abane. If truly, I'm saying this, if truly that you have changed, because you were only a change, only should each saga na controversy lady. Advice ni na new ya dada na no pokoro because because name if name. You go o show that name if name clearly. Yeah? So eche mori eche amuna. You know na program ta. Ni na check content na obata na how many motorcycle do there. I market home week in na Facebook and the mad na ego nya. Ana maju ajuju. Did I not market my business na Facebook and the mad na ego nya? Or question name my business, mara ka esi achụ ego. Mmebe business man, ị na-afụ na m nwere ya na-akọ ndị mmadụ ọnụ. Ị na-afụ ị na-afụ ebe ọ na-eme mmebe business ya jepụta issue of ụka dokpuo n'ime that business. Fụdane, except on a separate place when I am talking on a general terms. I can bring one or two together. Ana m ajụ gị ajụjụ. All these things of we feel no go ka ị niile mara ife. Show that wisdom. Show that wisdom. In a field, you can need ye machine. Look, I'm no fadu ndị na-emelu wig web you. No fadu ndị omena na boost Ezeugo na go wig. Aman. You think I don't know? Ndị fans m go mu wig. Ha na-akpọrọ m afafa. But ụmụ ndị na-emelu wig web you ma onye ha and onye ha wọrọ a fan of me. Oh yeah, like it o mee ka mmanụ na ọ na-eso mkpọrọ m afa. A lot of my fans go to wig ama ga one on one. Ma ndị kpọtara nwunye ha, ma ndị nye m contact outside Nigeria. Ama kasị ha ebu ụzọ inbox on. Mana ndị a na-eje wuru nọmba m ọ ka ha goro my goods na ha like ya. Ụfọdụ n'ime ha ama nnọọ ifeto ka ndị omenala bụ eziokwu. But business is business. We do business. You got to go. So, in position or business ya. Ama like mmadụ ịda contradict ogbe. Listen. Go gwala that the level where you are now as a blogger, you have to be independent. You have to be denominational so that your business can run very well. Is that what you are doing? That is not what you are doing. You are making it look like an Anto Kagabia Golu electric machine in ego. Yes. For example, electric machine. Ekwego nyono na nnewu. Ekwego nyono na nnewu. Now, I can as well say, okay, let me buy it from Jpac. Mana iyuzukwa ya wee gbawa saga. Majority people here go here any road here. They just want to go here. Ka wee go right on. Because you are speaking on their favor. You haven't really made that business to be neutral in such a way that it can be sustainable. You can't sustain it with that. What you will see is the people who will like to ginger you at this first instance. They ought to go. They ought to go. They ought to give it about. They will come and buy it from you. That up till today, I can well constant order of weeks. No east itself. I don't very sad that I have not coordinated with your former. They ought to go. You see, what is that? If you want to make it neutral, make it independent from all these things, and stop focusing everything together. You went on a China visit, a China business trip, It could have been a best avenue for the conciliatory purpose. We're going to matter that you are moving ahead, you are moving on. You ever show what you worry about saga? Ongo when you see China. Hongo, these are questions need to keep to object of saga. You are not the first person in China. You will not even be the last. You are not the first person in China. Lord, you will not be the last. The other, see Frank how China can have been. Do China, but I here, establish a business, when shipping line, cargo from here to China. The same with a lot of people. Majority of women now in which channel cargo
line from here to China. Wunde bicha China. Majority of women na na atụ afia na spanda taa wunde bicha China. Ndahi bicha na. Ndahi bicha na. Yotana. Now, ngomwa jebe. It is not a bad thing. Obra jife. Yes, but iwepụta ekwe ya n'ọkụ ka iwe gosi ndị mmadụ n'ihi na emegolu ndị mmadụ etigbara ya anya gwayo na ọhụ ngụ onye isi merie gbarụ na onwe nke imere ebe ahụ ya wụ n'ọnyawo imecha ijeri iti 40 feet container 20 ịmakwa na onwe ndị container ha na-abata every week ịmakwa na onwe ndị container ha na-abata every week ka efe shock those people na-ekwu Yotago. Can you those people live? So my brother, when you fall so, na ba na wo isi ri adu iri adu du onwe owuru na na cho ka Ezeugo bia gbawa nyeru ga aka we gbawa saga. It cannot happen. I love Senator Ifeanyi Uba without any apology. I love him so much. All the people who knows me, they know me. Na mo for yananya. Mana ya fu no be kelede. Ishogodo ri fu no be kelede. Oworo makango. Why mejiji maka oputa? Bia come ife meregon. Ndị na-ekwu ịbatara ne? Ndị na-ekwu ịbatara ne? I will keep repeating it. Ka ị na-anụ. I have asked a repeated question. About so many things concerning Ifeanyi Uba, even the issue of Kosharis. I posted a video mboka nondo mboyana Kosharisi kulu na hesa to go. I posted a video. I said something about it. Where were you? Did you post that video? He posted that video. He posted the video. Did you post that video? Mgbe ndị mmadụ na-ekwu na Emeka Ọfọr na Jeyike a lot of equal anything about it mgbe ọnwụrụ. How many times have you posted video or pictures ya mgbe ọnwụrụ? How many times? How many times? You quickly moved on. Apụtazie kịta gbuo ya aka ịchọ ka ị bịa dọtuo ife niile Nnewi ji wee dee ebube ka ha bịa nyere ya aka n'ụwa ọgụ. Nwanne ọnwụ na ike ịgwa saga agwụgo ereta ya afọ saga mebere onwe gị ife ị na-emere onwe gị ọnwụ na ị ka chọrọ ịda agba mana na o nwere area ị chọrọ ka ị chanel that saga. Take your family and your business. This your business ị ka na-ebido ebido. Take your family and your business out of it. Take your family and your business out of it. I don't know the last time Efrom put on Facebook were wiki ọkwa idewela ahụ na atụ wiki na mai bunatago na wiki na wiki ka na-ere ife na mai bunatago wiki na mai mego nke a. Why will I say that? Why will I say that? Amakwara m na mgbe ahụ na-eme advert wiki ya ịgọ m iyi were m iwe enwekwa ma idea gọchalụ gị ya nya were ma idea si etu a dochalụ gị. Yes, one bucket. Look down there, that security house. Look down that security house towards the gate. Go and take one there, but after help me to wash it. You want to go? Yeah? Iliado duo onwe advice ka na-enye ma na adama aka ọnụ. Ndị mmadụ pụtara ha na-afịa na Ezeugo na aka ọnụ. Adama aka ọnụ. I know they call on no. Ferdinand na-agbago fact. Na ọ na ine ya anya constructively. Ya man even na-ekwu Ezeugo. Jpac has really not been a good guy. Na Facebook and people man. He has done a lot. He has sponsored a lot of campaign and blackmail against innocent people and people no know where. You cannot be crying to Ifudana. Okay, there anene abia ba ha na chi bu ebe akwa ifu na etikwana no mi fe too much again ifu no egburu mu. How can you possibly come there and start having pity for him? Imana na iti mmadu ife or emu ife that but onye a na etiye. This is something all the good n'ime.
Why will you pity him? Eh? Why will you pity him? You got to go. How can you possibly pity him? Because he is caught up in a game he is an expert in playing. Ogosra no baba. Eba akota the title of Okwa chief. Eba akono weta the title of Internet FBI. Who gave him that name? He gave it himself because of his series of activities here on Facebook. Internet FBI. Okwa nyono. Keloku de faho. Keloku de faha de kweku. Yeah. Can only the far name if I can block or use book. Only the far. Magariwa na Facebook na you go only as a profession. You want to go? This is a game you are master on. Perhaps this is time for you to make an amend. Now, Governor Potakwa, Owulu, maybe you do profiling. You think I am not talking to Jpac. Do you know how many times I am having a misunderstanding with him? I tell this is Owulu instead of Oya caution. Owulu then build his own image. Owulu then build his own image. After all, he's older than me. Meaning that you are older than him, but he's wiser than you. That he's advising you even though you are older than him. They are expecting me to come and caution Jpac online. But I'm doing that the other time. On the other day, I'm not doing the governor that for witness. On last time, last time. Only last time can only him Balonia. Only can Balonia and Kanta. Momo Deva. Onya Higuya one camera, Bamana. Onya end up being witness in everything. Only know you was about Jpac. Only him that day. Or when I come now, Balayamba. Or when I Balayamba. Or when I Balayamba. All these things. Go and advise your friend. Stop using him to wash your image. Stop using his vulnerability to uplift your profile. Go and advise him. His activities on Facebook, the past ever has not been good. So he shouldn't even expect that most of these people that they love him. They don't love him. Who told you that they love him? They don't love him. Do you know how many people are go on Facebook with their personal family affair? Do you know? I want you to tell me one single person on Facebook who about family. Tell me one person. Apart from me, he the prefer when if I now ikebo unke ya gwamo na Ezeugo Ezeugo cheko onu ahe jebo onu baraka. Enwere degree in econology, and that is why I like it. I like it. I'm not doing Mana also make a degree in econology. Also, then I come and I say, thank you very much. Thank you very much. Thank you very much. Yeah. No more only for you. It's here no go for all my legal wish. Also, about the single hacky super. When I haka anya poor. Only one anya all my legal but then I got to get out. Oh, where one. So, on no I said, I can't go on. It's an ongo cocarishan. Yeah, cocarishan. Also, if you go. So, man, we try as much as possible not to make it the center of everything I do. But once in a while, those people that in if ever money in my year, man, I personally would like to take you now issues. We have something to serious we are talking about. You can't see me talking about Adame. I will not start it today. Man, only who expert in Ikuye, even the Kuonye,
Don't come and call us. Don't come and call us. Don't come and call us. You were the one who went to Zambia to go and find out that may deport or may deport. For my passport, for my passport, where man deport or may deport. Did you see my passport? You did not see my passport. But I go, so saga we fe onu to go to the Akwa. Obolo na saga putakwa. Iwa saga. Ye jene ebe Akwa. Na choki na recruit ndị mmadụ. Ka ndị mmadụ bịa nyere gị aka wee gbawa saga. Don't worry. Leave our brother. May his soul rest in perfect peace. Amen. May your gentle and loving soul rest in peace. Ezeugo love you. You know wherever you are that Ezeugo got you here. But I hear you say against me because if you name believe in name, Chonda name be name. Can you I come be name? Mini jua wono. Ife kante bakutenute n'ọnụ. Ife kante bakutenute n'ọnụ. Okwu wee ni ọnụ. Okwu ada ni ọnụ sisi. Okwu ni ọnụ. Pata na nke ikpeazụ a. If the repentance is real, I want you to make it as real as it can. Make it as real as it can. All repentance. If you say you have moved on, move on. Don't go on calling Ndoka every time. Don't go on calling Ndoka every time, every day. Ndoka. You ought to go. Don't do that. You ought to go. Don't go on calling Ndoka. Okuchukwu, I greet you. Don't go on calling Ndoka. What if you're not calling Ndoka? What if Ndoka melu? Give them one person n'ime Ndoka go na ha nwere okwu. Go after them. Go after them. Ọkari etu a agwọ mara agwọ ofeke ofe isi n'ọfịa egbukwana n'anya na ụtụtụ a ọ ya nakwa ndị ya abịa sị ya kere ife nwanne m nwoke merụrụ Jpac is your brother onye okpo kere ife o merụrụ ọ yakwa anaghị ebiakwue ọpọ nnọọ ọmarịcha advice ka nyere ya n'ụtụtụ anya wụchụ were advice ya nke ahụ gwara ya karịrị nke ndị raidon ya gwa ndị raidon ha ya gwa ya ife a ndị raidon ha ya gwa ife a because na ndị raidon chọrọ ka ewelu this issue wee dọkwa ọgụ ka ewere ya nụọ ọgụ ka ewere ya kọọ ọnụ so ndị raidon ha ya gwa ya ife a kwuru kịta ha ya gwa ya